Ọ bụrụ na ịkpọnwa ahịa mmadụ bịa gopụ gị ahịa ma ọ bụ sị kpọọ ya na mmadụ bịara gbaa gị aka ahịa, ị mara na ịgba n'aka ahịa n'ụbọchị ahụ ya bụ na irepụla ahịa, mana onye ahụ gorocha gị ahịa ahụ n'ụbọchị ahụ mesịa n'ụbọchị ọzọ chigata azụ o chigatakwa ogoro ihe ọzọ, ị mara na onye ahụ enwere ntụkwasị obi n'ebe ị nọ. Inweela ihe a na-akpọ ntụkwasị obi n'ahịa. Mana ọ bụrụ na onye ahụ goro gị ahịa laa mesịa kọrọ ndị be ha, ọ lakọrọ ezinụlọ ya, ọ sị gaa na nke onye a na ọ ga-eresi unu ọfụma, ma ọ bụ na ọ bịa mana n'ụbọchị ọzọ kpọrọ mmadụ bịa mana na inwere ihe a na-akpọ brand. Onye nwere brand anaghị asị na ebe ọ nọ n'ime ebe ọ sọrọ gị nọrọ a ga na-achọ gị abịa, maka na anaghị achọ isi azụ achọ n'ime ite. Iwu mpalaka bụ na ọ ga na-akwụrịrị anwụ. Ọsọgodi gị nọrọ n'ime ọnụ, ndị mmadụ ga na-eji isi akpọchi ụzọ. Mgbe ahụ ndị nọ n'akụkụ ga na-eche na iji ọgwụ ere ahịa. Ihe ndị a bụ mmadụ iji ihe ọ na-eme were akpọrọ ihe, ejide eziokwu. Ọ bụghị mmadụ bịa for less resi akọtin n'ọnụ less. Ịsụ onye nwe n'ọnụ adaka ụbọchị ọzọ gaghị ahụzi onye ahụ. Ejikwana ihe na-enye gị nri ma ọ bụ ihe na-etinye gị ego n'akpa egwuregwu. Ihere ihe ị na-eme emekwala gị. Consistency bụ ihe niile n'ihe ọ bụla ị na-eme. Ụbọchị ọ dị gị ka ahịa agaghị adị ịkwadoro gawa, ma mmiri a na-ezo ma anwụ a na-eti ibu ya aga. Ụbọchị ọ dị gị ka ike adịchaghị gị ịkwadoro gaa. Ụbọchị ọbụla a chọrọ gị n'ebe ahụ ị nọ ya, ọ bụ eziokwu na ọ naghị adịcha mfe n'oge ụfọdụ, mana jisie ike maka ọkụkọ ogbenye bụ ehi ya. Ọ bụ eziokwu na onye kpọsara ahịa kpọsara ka o ree, mana ụbọchị ọ na-ere ya ọ gaghị egbu onwe ya. Ụbọchị ọ na-agba ya aka ahịa obi ekwesịghị ịlọ ya mmiri, maka na o so n'ihe a na-ahụ na ndụ. Ụbọchị niile agaghị atọrọ ịkpọọ. Ndụ a dị ka mpempe akwụkwọ. Enwere peeji ga-atọ ụtọ, nwee peeji ga-agba gị anya mmiri. Enwere peeji ga-ewe gị iwe, nwee peeji ga-eme gị echere ya. N'ime otu akwụkwọ ahụ nwere peeji ga-agbanwe gị ka isi ahụta ihe, gbanwee gị etu isi eche echiche na etu isi ahụtabụ ahịa gị na mbụ, maka na ọ bụ chi na-enwu mmadụ a na-amụta. Mana peeji ọ bụla ị saghetara ma ọ dị mma ma ọ dị njọ, o so n'akụkọ ị ga-akọrọ ụmụ gị, o so n'akụkọ ị ga-akọ n'ọdịnihu. Ọ bụ etu a ka nsi wee malite. Ebu mmiri buru anwụ wee zụlite ahịa wee wee ihe ị na-ahụ taa. Ọ bụghị taa ka ahịa malitere. Amamihe m gabigara tupu abụrụ m onye mbụ taa. Ndị ruru n'isi enweghị isi abụọ, ha bidoro n'ala wee ribe elu. Ọ bụ ihe ndị ị na-ahụ taa gaji ime gị ihe ị gaji ịbụ echi. Ya mere asachina akwụkwọ ahụ ọsịsọ ozugbo ị gụtara nke jọrọ njọ. Asachila ya ozugbo ị gụtara nke na-agbawa obi. Asịla na ị gaghị apụta ahịa taa maka na ịgba ya aka ahịa ụnyaahụ. Akwụsịla ihe ị na-eme maka na njọ ahịa dị. Otu aka o ji wee dị njọ emesịkwa ọ ga-adị mma. Ghaa mkpụrụ gị n'ụtụtụ, ghaa ya n'ehihie, ghakwa ya n'anyasị, maka ịmaghị nke ga-eme ọfụma. Ịmaghị mkpụrụ nke ga-enye gị ihe ị chọrọ, ịmaghị mkpụrụ nke ga-epu epu. Enwere ike ụbọchị ị gaghị apụta maọbụ ụbọchị ị ga-alakpụ ime bụ ụbọchị ahụ ga-enye gị ihe ị na-achọ. Ihe ahụ chọrọzie gị ebe ị nọghị ya, kpuchigha azụ. Ụbọchị ịpụtakwa ebido n'ebe ị kwụsịrị. Abịachila ahịa anya ma ọ bụ emesịrị ihe ị na-eme ike ga-eme ndị mmadụ ị na-agba ha aka ekpe. Ha cheta bịa na nke gị ike agwụ ha sị aga kịta onye agaghị anọ ya ka ha gaa ebe ọzọ. Mgbe ahịa nọ n'azụ obi ha, ihe a ka a ga-emegide chefuo niile erezi ụdị ahịa ahụ maka na ị naghị anọ ya. Ike agwụla gị, cheta ka isi malite na ihe mere gị iji malite. Cheta ebe ị bidoro, cheta ebe ị nọ, chetakwa ebe ị na-aga. Ejighị otu ụbọchị rụchaa Rom, ọ bụ blọk by blọk ụlọ ewuru. Cheta na ọ bụ brand ka ị na-ewume. Ijiri ụtụtụ tụtụba tupu mgbede ị ga-atụ ụtọ ihe ị na-achọ. Ọ bụghị naanị na ị ga-atụ ụtọ ihe ị na-achọ, kama ị ga-atụtụjukwa akpa. Ehikwana ụra n'elu igwe ka ị ghara ịdaru ala. Anaghị ejikwa ụtụtụ ama njọ ahịa. Ejikwala ihe ị na-eme were egwu. Ọkwa ebe aka onye dị ka obi ya kwesịrị ịdị, maka na ọkụkọ ogbenye bụkwa ehi ya. Ntị adịkwa ya gazie.